Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m n'ụbọchị taa bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje na-abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ihe ọbụla anyị tinyere aka ga na-aga nke ọma. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanịa na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka, igwe bụ ike. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ a bụ Isi Akwụ Dara N'ala. Ebe anyị kwụsịrị bụ ebe Chike zutere enyi ya nwoke, Maazị Okafọ, nke mesị wee nyere ya aka, wee kpọrọ ya na ndị be ya, wee nye ya otu ọnụ ụlọ n'ụlọ ya. Ya na ndị be ya wee biri ebe ahụ. Ka ha bizi, Chike na ndị be ya na-ele ihe ụwa ga-ewetara ha. Agụụ adịna n'obodo. Ego nke ha ji, ego Chike retara na redio, agwụbala. Ndị mmadụ wee na-eme onye kọta, ọ kọọrọ ibe ya na ndị gọọmenti ebubatala ego n'obodo, na a na-enyezi ndị mmadụ ego, ndị nwere ego n'ụlọ akụ ma ndị bujere ego ka a gbanwere ha. Nke a mesịrị bụrụ eziokwu. Chike wee gbaba n'ụlọ, wee were akwụkwọ o ji etinye ego n'ụlọ akụ, werekwa ₦8 fọdụrụ ya n'ụlọ wee tinye n'akpa, wee maba ụgbọala ya. Ka Chike ruru ebe a na-enye ego, mmadụ dị ka aja dị n'ala. Chike wee mesịa wee gekwuru ebe ibe ya kwụ. Anwụ niile na-ama ụbọchị ahụ na-ama ha, nke na o mechara nwoke nọ ya n'azụ wee daa. O wee bụrụ anwụ, o wee bụrụ ajụ na agụụ buturu nwoke a. Chike wekwaziri akwụkwọ o ji na-eku nwoke a, maka Chike bụ nwoke nwere obiọma. Mana mgbe ahụ Chike na-eme ihe ndị, ọ maghị na ndị ohi amaghara na ₦8 ahụ o tinyere n'azụ akpa ya. Nke a wee wute ya. Ka a kpọziri ya aha ịga iwere ego, e wee gwa ya na ọ bụ sọ naanị ₦4 ka a ga-enye ya. Nke a wutere ya, maka na mgbe ọ na-apụ n'ụlọ ya, o ji ₦8 wee pụ, na-anachighatazi jiri naanị ₦4. Mgbe Chike natara n'ụlọ ya, iwe were ya nke ukwuu. O wee gaa dọnọ n'oche ka onye akwara aka. O mesịrị mapụ ilo. Ka o nechara n'ụlọ ya ihe ndị o nwere, ọ hụrụ elekere, hụkwa akwa nke eji edina ala. Chike wee mapụ ilo, mesịa kpọrọ otu nwoke bata, wee gosi nwoke ahụ elekere oyibo ahụ na akwa ndina ahụ. Nwoke a wee zụrụ elekere ahụ na akwa ndina. Chike wee nara ya ego. Nne Ada, nne Chike na Ada bụ sọ naanị anya ka ha na-ene Chike. Chike, oge Chike natara nwoke ego, ego a bụ ihe ọ na-ekunyere ume. Ya na ndị be ya wee si ebe ahụ wee na-eri ihe. Ekpere ya wee bụrụ ka Chineke mee ka ya dị ndụ ka ọgụ a bie, maka na o nwere ego n'ọtụtụ ụlọ akụ dị iche iche. O nwekwuru ego n'ụlọ akụ dị n'obodo oyibo. O nwekwuru osisi na-amị ego. Ekpere ya wee bụrụ ka ọgụ mesịa bie. Dịka nwamkpi gara ịgba afa, ịgba aja, dibịa wee sị ya ka ya gbara ya afa ka o too ogologo. Nwamkpi wee sị nwa dibịa ya gbarara ya afa ka ya too ogologo, kama ya gbara ya afa ndụ, maka na ya ma na onye dị ndụ ga-eto eto. Otu a ka Chike na-ayọ Chineke ka o debe ya ndụ, debekwa ndị ezinụlọ ya ndụ, ka agha a wee kwụsị, maka na o nwere olileanya na ọ bụrụ na agha bie, na ya ga-enwetasịkwa ego niile o nwere dị na ụlọ akụ. Ndị be anyị, aga m adọbiri ya ebe a, ka ya bụ ọhịa dị ka ọ bụ na enwe amaghị ya. Ụbọchị ọzọ ka anyị bido ebe anyị kwụsịrị. Chetakwa, aka m bụ nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Pịara m aka na share button, tụsara m ozi a. Ndewonu, ka o mesịa.